so mume onye mere inaga moke nam waliwo Kaimayos Chukwi biganijiya Chukwi biganijiya Imana mani bigangu cha Ani bigato Isi nambre na pwando na kuki Nano nina dini moya na bugi mea o Chukwama Waiwa Ajekele na jotu toki na cho Ajekele na jotu toki na dio Papa Okayome Yabruno mi yaruo Nanga misiala nyachazo Yabruno mi yaruo Nanga misiala nyachazo Nenuwa Akibu gibu chiwe mo Okanani gitanga misiala yo papa Ibu kapebu gado Ekuwa kibo Ibu buluki neme Ibu kuga mamne Nenuwa papa And we say hallelujah, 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 hallelujah. Cogency, Beyonce. Yes, yeah, he guys, catch on one them more. Yes, fear God. But let me back the knowledge you could not know. But let me back the knowledge you could be one day on my you don't you could not know my boogie, Kukayo, on my boogie, Kasia. Anuna bugi pusiyo Ifo mone mene chuma Yutu hiye na bani Amagi mebenge bido we papa Narekele Chibu narekele Narekele kajibia Narekele Otito kajibia nirugina Chibu narekele Otito kajibia nirugeze Saxophone. Tito Bugara Chuku Esa batana no bo. Esa batana oga. Delight. Cogency. Makana me wa dinduta.
Etinya lukindo nanumbidi Ikakwe pura tito pura kene batani ru papa Wajiwa Omewa kana sambara Omewa kaiwa dindu tango Kaibra kele kaibra tito batani ru name Wajiwa Asibe amada hallelujah Hallelujah, I want to come get ni mechi That's the level of Chukoli Sado. Nabu yomu Chukoli Sado. Natukwasia obinayo. Wapi yere nobi ambo. Kanogide ni mechi. Kamatakwa nabu yomu. Katukwasi obinayo. Wapi yere nobi ambo. $1,000. Kanagide ni meji. Kamata kwa na bono ya me. Akamatu kwa si abinayo. Aganagide ni meji. Kamata na boya me mo. Why you were rapadane. Kanagide ni meji. Kamata kwa na bono ya me. Akamatu kwa si abinayo. Wapi yere no obi amboa. Daddy, thank you. Good to go.
Mabalaki prophets. Glorious God. Onye man give mechi. Onye go ni beze. Ogawo na na agụ egwu ga-enwe vibes. Ga nọcha 2 months akpọ ọrụ. Ga ka na-eko n'iwu musician Thunder gbagbukwu ego. Konje na keke I purchase. Ị chọrọ ịnwụ. Ọwara na-agba gị. Oga, if you're a musician na agụ egwu agụ. Ogodi na udu mmiri ga-apịacha ya 2 months onwe kpọrọ ma chọọchị mepere ọhụrụ akpọ gị bịa gụrụtụ. Ọ ga-achọ ihe ọzọ maka obere oge ị ga-etikwa anya ma anya m. CJ my big brother, mụ na CJ nọ nya na Blaze. Anyị nọ na Blaze yesterday. SNE promotion. On ka na eme ile me. CJ bịara na-arịọ m. Sekwa ka mkpọ CJ asị m chere a na-arịọ ma na-apịasụ. Ọ ya wụ na ịmụ ọrụ. Ọ wee ịnọrọ gị were aka gị mmadụ nwụọ ilecha posta gị were aka gị dọrọ adreesị gawa. Na-asị ya na egwu gị bere ego. Gwa m ihe ị ga-etile egwu bere ego gịnị ka ị ga-eti egwu Helin Nkume. Ọ bịa beri ala na-etiri ha ọ gịnị mere ụwa achọghị ihe ọma. Thank you. Engineer, bao nọdụ na gbabatụrụ maka ọ bụ na ị were belụ hia wetakwa ya anakwa ezu belụ ezu bifo akụgide gị belụ na ntị na nrọ gị isi n'ụra ferela ọnwụ. Onye ji belụ? Engineer mpakwa mpa inwe ngabashi ọzụlarị ihe na-eme na-aga aga. Ụfọdụ uche na itiri ya ọgwụ dị na ọgwụ dị ya ntọntọ ọgwụ itiri ya gbogbori ise. Ọwụ dị ọgwụ ahụ ha jere si butewe oche izu kojensi izu the worst part dị stubborn. Nna akpọ gị pịa ntị ma onye ga-ebutere gị oche 100 ma 50